dịka ndị ụlọụka Salvation Army Onitsha Citadel meribere emume ịtụ mmama na owuwe ihe ubi ya maka afọ 2024 bụ nke a nọ na ewe kene Chineke maka obiọma ya na ngọzi ya n'isi ha. Ka anyị sonyere onye nta aka anyị Ifunanya Nwankwọ maka akụkọ ahụ n'uju. Ya bụ mmemme bụ nke dọchara divisional leader nzukọ a tinyere ndị ọrụ ha ndị ọzọ gasị n'okwuchukwu ya nke isiokwu ya bụ owuwe ihe ubi uche n'akụkọ ọgbụgba ama. Onye ọbịa kwuru okwuchukwu Apostle Shedrack Gentle mere ka amata na ọ bụ amara na otute mmanụ Chineke na-eme ka mmadụ nwee akụkọ ịgba ama pụrụ iche. Kọọ akụkọ gbasara Jesse na David ka Chineke si wee họta David ịnọchi anya King Saul ma mee ka amata na ọ bụ ihe sitere na otite mmanụ nakwazi amara Chineke. Ọfịsa n'afọ maka Onitsha Citadel, Captain Collins Izuogu mere ka amata na ya bụ mmemme omenafọ bụ ohere ha ji ekele Chineke maka nchekwaba na ngọzi ya. Ebe nwunye Captain Faith Izuogu kelere Chineke maka ya bụ mmemme gara nke ọma, duzienu ndị nne na nna ọdụ ka ha bụrụ mkpa ha niile nakwazi nsogbu ezinụlọ ha na-ebugara Chineke site n'ekpere ma tụkwasị Chineke obi n'ihi na Chineke adịghị agharịpụ. O kwesịrị ka anyị bịa kene Chukwu ka anyị si ya na o mere na nke o mere eme. Anyị mee nke anyị eme, anyị were ndị ọzọ nyefee Chineke n'aka site n'ekpere. Ikpere anyị ga na-adị na mgbe niile na-ayọ Chineke amara ka Chukwu nna anyị dịka anyị na-azụ aka Chineke na-eme nke fọrọ afọ nke a ghara ike agwụ na ha. Abụ pụrụ iche site n'aka Salvation Army Young People, Song Stars nakwazi ndị ọbụ abụ ya bụ nzukọ tinyere ịtụ mmama pụrụ iche nakwazi ngọzi nke ya bụ divisional leader wụkwasara ndị mmadụ mere ka ya bụ mmemme ya ụda.